This community, another barrister at law and solicitors, Supreme Court of Nigeria, Barrister Augustine. My counsel, no. Congratulations. Dim Obinakweze. Dim Akusinachi. Dim Ikesinigwe. Oh, if I go age. Dim Owe, Tacomas. All plasma kit you are there. I hear it. Before I what are you Thank you. My lord, you're welcome. Welcome to you. Increase. No. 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 Thank you very much. Yeah. You see Nika? Okay. I can look my buy here. I don't want that. Every December, I think but now we know who you are. We all the women very, very important. Or you could not delegate Yago. Dim Akusinachi. Dim Ikesinigwe. Oh, one if I go it well. Dim Owe. You said the last one, Dim Owe. The way you pronounce it, whichever way. We are not from heaven.
Engineer Ekele Okoye no mukadia we mukadia name the engineer oja le view mo ku ira ka ki ro magic ito ku ya mo le mu e na won le be wa ya ku ba ni le ni e ba model electrician model electrical engineer right you are welcome no okay I'm here. Oh, look at the over. Let's just go, move. You were the purple. It's all us now. No, I don't know you. Apparently, I died in one day, you have my own way again. And I don't know how. Remember, yeah, one day, you want to know, so look for your mom, go and I welcome. Thank you very much. Alajina Malinda. Where the kind of oh, no. I'm not too the witchy. But the witchy, hey, man. The 6th day of this historic event, guys, on the area. Yes, you know, I have been at the center at the Nnukwu. Eh? Hey! Hey! You better go and get one of us. You better go and get Ibo bila kwete. Ima kutilaji. Ibi kesi libre. Maje loya. Aku mata apa na? Oh apa na boga.
to go and call your dad. I'm going to call you. Oh, yeah, man. My mom,
Tọ́gbọ́n wo èdè àsọ́gbà. Akọ̀nyẹ́ wọn kọ́kọ́ ní ìgbèjì tó ní àṣẹ ìwọ̀n yìí àjọ ní. Òdòdó gbèdégbé. Ọ̀dà tó wọn náà fún kéde nyàwọn tọrọ fún ọdún kan náà wọ́n sì èsì ẹ̀kọ́ ọdún dẹ́ẹ̀dá. Kèdú náà ó dòdò. Àgànnà fún onye lè kó fi ẹ̀rí máa nà tó ẹ̀yìn òkú ní. Àwọn ní gbọ́ náà jẹ́ ìtú ewu. Wọ́n náà ń jà fún ìyẹn òkú náà ọkọ̀ yẹn wòlé ń sèé wọn náà yẹn fún ìyẹn gbẹ̀gbẹ̀ fún ìyẹn ìlú. Wọ́n náà fún ọ̀nyẹ́ yẹn lórí ìdíje kọ́ fún sí àgọ́. Ọdún sí àkànnà àkọ́rọ̀ wọn. Ọ̀nà tó wọ́dún bèèrè náà ọjà àfọ̀tápá ní òkúrú ọ̀nyẹ́ náà wọ̀ fún ìyẹn ọdún. Sínú wọn ló ń yọjà àkérè wọn, sínú wọn ló ń gbó kẹtẹkẹtẹ, sínú wọn ló ń yẹ ìjọba náà, sínú wọn ló ń gbọ́ náà gbogbo. Ẹgbọ́nù wá kàwọn gọ́ọ̀nù nínú ìgbà náà fọ́nyà. Dìmú rí wọ́n ti bóyá ọjà nínú wọn lẹ́pẹ̀lẹ́ fọ́ọ̀mù. Ọkànà náà mú ètò oníke náà ń kó ẹ̀kọ́ ọ̀sọ́. Ètò oníke náà ń kó ẹ̀kọ́ ọ̀sọ́. Ọdí mú ní àpọ́lọ̀ ọ̀gbìn ní ìwárí ní ìwé. Ọkànà wọn tún sì yé dídé ìgbèlú olóògbé. Ẹgbọ́nù mú náà fà Ana na n'elu, mmanwụ na-abụ abụ, mmanwụ ruru eru. Dịbụ mmiri ọma Chukwu, ndị mmadụ. O nwekwu ihe dị ara ọnụ. Nyezenu mmanwụ nke ọzọ ka ọma nke ya. Ka wa macho. Onye nwa aja dị ka go aja akwa na akọ anya akọ maka na gị nwa dị ka ọ ji eji anya na-akọ na akụ ha akụ ofe anyị nọ n'ịdị ka mmiri onye tipa ka n'okpuru n'ụwa ọkwa nkịta a na-akpọ dị mmiri ọnwa ọkwa nkịta dị mmiri na-enu ka mba ụmụ ojia na ngwaji ọsọ onye ya hụrụ ụmụ ojia na-atụbi egwu ga mọrụ ụmụ ojia na ngwaji ọsọ na-ekwu ọdụ n'ọpụtago isi obi na-enupụ ozi gachizie ebe niile nwa dị akarị ndị sekuriti ya karịzie n'okwuteru anụrụ na ndị mmụọ ji zuru ohi na ha ji bụrụ mmọnwụ jiri mepụta ewute ewute sị na nwa nwa ka ndị adị ma ọzọ dị na enwere ike echu mmọnwụ achụ Francis Okoye ni ẹni tí mo ń kó owó ìsìn lọ́kọ̀ọ́kọ́. Francis Okoye ni ẹni tí mo ń kó owó ìsìn. Iye ìtẹ́lẹ̀ mu.
small knowledge when you're reaching one water is blue, you can Chinese. They'll waste you. But it's a book for they'll waste my papa. Bakana, you question for your
ọ̀pọ̀ ọmọ yìí kan ti dáadáa ó sọ ma kan ti dáadáa ìwọ ni ebe rí ọmọ náà ọdún ọgbọ̀n fẹ́. Speed oji ti àtàjẹ náà àpapọ̀ àpapọ̀ wọ́ọ̀. Mẹ́rin wá tún. Akuti ní ìgbà akuti ní ìgbà rí dìbò akuti ní ìgbà dìbò àkókáríà. Ó jẹ́ àdúró jìnnì ní mú àwọ̀ ìmọ̀kànlá jìnnì ní kó mú ìyẹn sàdé sóyà rẹ̀. Dìbò owó mi ìjẹ̀kúrú ló dé mú wa ọkọ̀ sàdé mú ẹkú kó láyé mi. Obiloge of class 6 o'clock. Sing a Kenneth signal. Francis. Hello. ụmụ ikpuru so anyị na ga-eme ọkụ mmiri ọma gbadugba ka anyị chukwu ya dim mmiri ọma chukwu dim obi na-akụ eze dim akụsinachi dim ike esi n'igwe hey dim ohuebi na-adazi nnukwu maka ọ na ndị enyi ji anyị ohuebi na-adazi nnukwu yes I think echi ga ọ ya azụ anyị ewee malụ ibe abaghị abịa ọhịa ọkwọ na ya na so na anyị ewee kọmfam nọ 001 nọ 001 ịma ha dị iche iche enwe 001 nwee 001 so biko n'afọ ndị ya desịrị anyị si na ime mgbe ebe mma and ebe ị naghị anụ nwaanyị etu esi ama na ibe na-aga ọfụma enekwa nwunye gị anya n'ihu ọgwụ ya enwenata abụọ m ka ọ lahụrụ ụra abịa jee okpo mmiri dure madam ị na-eme ọfụma ị na-eme ọfụma ndị bụ unu mekwuru ọfụma maka na o gosiri na a na-anụ ụlọ ọfụma ha ji wee bịa n'ikem wee bịa mụrụ ibe so na ọ ya adịghị mma anyị si ka anyị jee unu gbabaji unu anyị anabakọ ka Chineke emezi okwu my working PG no Adazi no present Adazi no ekele I'm very happy okwu iji bịa mara mma kịta ị na-akwado na nke eji na ya makarịrị aha nji unu ji bịa mara mma so nke unu ya eji na ya makarịrị aha Jizọs mmiri machie Hey, I get the President General, and I said, hello. And I will be a Kunia, and I never do, and I don't know the man. Deep with your Machaku, and I watch in the mirror, and I go in there, and I never cheated you. Give me the Odike, give me one. Yeah, whoever. You want to check on me. You know, we're going to do
Yes.